ụmụnne m abịakwa m ka nsị abịa ọzọ. Asị m ekene dịrị gị, udo tọrọ atọ n'isi gị ya nakwa ezinụlọ gị. Ọnya bụ ihe m kwuru. Onye gịnị ya nọ bụ Maazị Chinwatakwaagwu, onye nkụzi Igbo, ka anyị na-aga n'iru n'oge nkwalite Igbo ebe anyị na-eweta nkụzi nakwa ọdịnala Igbo. Tata ilu ka anyị ka nọ na ya. Ilu nke m na-ewetara unu tata bụ nke a: ngwụrọ machagodo ọsọ ọ gaghị apụta mgba. Ngwụrọ machagodo ọsọ ọ gaghị apụta mgba. Ugbu a achọrọ m ije n'ebe mkparịta ụka ka ịhụ ihe ndị mmadụ na-ekwu. Kedu ihe ọ dị gị ka onyenwa ka ilu a na-akọwa? Gị nwa na onwe gị na-ege m ntị, kedu nkọwa ị nwere ike inye banyere ilu a, ngwụrọ machagodo ọsọ ọ gaghị apụta mgba? Ndebe anyị ka ihe ọma meelụ na anyị. Cheta na onye gị na ya nọ bụ Maazị Chinwatakwaagwu. Daalụnụ.